ya ka na-akpọ Okechukwu nyelu nene n'ụwa na ya ka o ji kalịsịa na Chukwu bụ nna o ya bụ na nna beni onye ga-agwa m ife nna agụ n'egwu na ọ bụ maka anyị bụ Igbo amamife Chukwu nyere anyị o ya ka ji karịsịa ụmụ Igbo na ibe anyị o ụmụ Igbo na ịgbasiri ike anyị zuru ụwa ọnụ anyị bụ ideji ụwa ofu obi ka ji bili ọganiru bụ nke anyị onye iwe wetarie onye ntachi anya atachiterie ụmụ Igbo na n'ịbụ ọnwa anyị na-emepe obodo anyị bụ ideji ụwa onye iwe wetarie nwere onye na-esi ngo anyị batifade titi nwanwe egwu n'ọbụ m na-ekwu onye Igbo ka mbụ onye chọba ife dị naanị ya jejukere ewi na ewi na anị bụ nwanne na nkụ dị na mba ọ na-eghelu mba nne n'ofu nne na mụnụ ma ofu chadeke na nwoke n'ibiara n'ọbụ n'okwu ọnụ na nkụ dị na mba na ọ na-eghelu mba nne mbakalaka n'ọzọ mana ọzọ ga-anawo inu Igbo inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu inu bụ mmanụ ndị Igbo ji ekwu okwu gwam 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 ife na-eti nwata ife n'iru nne ya gwazie m akwa Chukwu sụlara aka akọ gwazie m ife kụlụ mmiri na ga-enu okwu Igbo n'ọdị ụsọ ọ bụrụ na na-abịa ụwa ọzọnụ ọnwụ sepụtanụ n'onye Igbo ka ga-abụ ụmụ Igbo na ịgbasiri ike anekwu anyị bachara na-eto anekwu anyị bachara na-eto ọganiru bụ nke anyị onye na-agbara anyị ma ncha ọganiru bụ nke anyị onye na-ebe anyị mana onye na-ewe iwe wena na ibe ji nyere anyị ka esi aka anyị gbazuru ụwa niile iruo na Amerịka, Europe, Asia, Afrịka na n'ịnọ ya anyị na-eje obodo na-emezi obodo na-emeta obodo mma anyị lụzie obodo anyị eweta ife ọma wee nata n'ụba anyị
obodo anyị na-emezi obodo anyị lụzie anya welife ọma dị na mba edozie ndụ anyị ka nọ n'Amerika ka ndị ezute ụmụ Igbo bi n'Amerika ife mkpọrọ mba bụ ndị ọma bi n'Amerika ndị ọma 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 n'Amerika oke nwa na-ekele ndị ọma n'Amerika ndị ọma n'Amerika ka njezi ekele nnu Anthony Chukwuemeka Ụbana eze nne ya n'Ọketiti Chukwuemeka lụmụnne n'ụwa bikozi nwanyị ọma nwanyị mala obi dị ya Chukwuemeka Ụbana bilie gị bụ chairman Matthew Ụbana Legal Services na Houston na America ka ị nọzibili amamife Chukwu nyelu gị nụ ya ka iji wee bilie onye iwe weterie odogwu gaba n'iru oke nwanne ekene Chukwuemeka Ụbana bili eze ndị a na-ịgbasiri ike ọkaikpe eze ndị a n'Amerika eze ndị a n'Ọketiti odogwu eze ndị a na-ịgbasiri ike eze ndị a n'Amerika eze ndị a n'Amerika onye ọma n'ịdị mma eze ndị a na-ịgbasiri ike oke nwanne ekene eze ndị a n'Amerika ka njezi ekene nụ Chief Okechukwu Nweke Onnabeni ụmụdịọka ọka ka isi eje Onnabeni n'Amerika Onnabeni n'Ọka ọgaranya Chukwu mere eze owule ego na-enyelu ụmụ ogbenye aka Onnabeni n'ịga dịla anyị onye nwelu gị nwelu mmadụ na mmadụ keji aka Onnabeni bidio gị bụ chairman Michael Environmental Services USA ndị egwu m keji ekene nụ Onnabeni Chief Okemeke ọgaranya n'ịga Onnabeni n'Amerika Onnabeni Okemeke ọgaranya n'ịga odogwu Chukwu mere eze ọgaranya Onnabeni Okemeke ọgaranya n'ịga anyị wee na-ekene Chief Sir Oliver Ezadom Eze mama n'Amerika expert in marketing of petroleum products worldwide the oil sheik Eze mama na-eji your signature bife n'ụwa niile gị bụ chairman Olimfo Incorporated imelu ka ndị be anyị wee malụ ulu dị n'iji gasị esi nri Chief Sir Oliver Ezadom Eze mama n'Ọketiti Eze mama n'Amerika the oil sheik ọgaranya n'ịga ka mkpụrụ egwu m kenenu Chief Nweke Ochendo n'Ụmụdịọka Ochendo
n'Amerika ochendo n'Amerika ochendo n'ụwa niile ọgaranya n'ịga dị gị bụ chairman Valpal Nigeria Limited abịa n'Amerika ma n'ịnọ ya ochendo zuru ụwa ọnụ ka ịzụọnụ ya ochendo n'ịga dị Chivalu Nweke ochendo n'ịga dị ọka ka isi eje ochendo n'ịga dị ochendo n'ịga dị ka njezi ekenenu Chief Fred Oguto Icheku Enugu ka isi eje Icheku n'Amerika ụmụ Igbo jige mmanụ Hostel Cycle Motor Parks Autos Papers gị ji kalịsịa ọgaranya Chukwu Meleze Enugu ka isi eje oke nwanne ekele Icheku n'Enugu Odogwu Chukwu Meleze Icheku n'Enugu Odogwu ibi n'Amerika Odogwu ibi n'Amerika obodo enwebe aṅụli na ndị ụmụdị ọka n'ọka pụtalụ nwa dị mma ọ bụ onye ka m na-ekwu maka ya Chief Obi Nweke nwachi na-emelụ n'Amerika nwachi na-emelụ n'ụmụdị ọka ọka gị sedenu oke nwanne ekene Chairman Ovidon Medical Services n'Amerika ọzọ Igbo ndụ bililu ọzọ Igbo ndụ odogwu ọgaranya Chukwu Meleze n'ịgade olu ya nwachi na-emelụ n'Amerika nwachi na-emelụ Ovidon Medical Services nwachi na-emelụ Chief Obi Nweke nwachi na-emelụ ka njesi ekene High Chief Emeka Izuegbunam Akaji Ugo Ketiti Yezisi ụmụnnakwe Ojezemogo Ogbuefi Ofedi Ikuku Akaji Ugo Ketiti bili n'oke nwanne ekene gị Yezisi ụmụnnakwe n'Amerika onye nwelu gị nwere ifelu na nne mụlụ gị mụlụ mmadụ ọchịagha n'Amerika omenyi rọrọ odogwu kenelu m n'ụlọ gị Mrs. Chioma Izuegbunam Ugosi mba nwanyị dị mma achala ugo nwanyị ọma ọdịka chọrọ obiri ezigbo oriakụ Akaji Ugo n'oke etiti na State of Michigan n'Amerika kunu n'obili ọgaranya Chukwu Meleze oke nwanne ekene gị oke etiti jige mmanụ Chief Emeka Izuegbunam n'ịbụ nwa aka nwa Akaji Ugo n'oke etiti ọgaranya n'ịbụ nwa aka nwa Yezisi ụmụnnakwe n'ịbụ nwa aka nwa
Ogbuefi ofe n'ikuku n'ịbụ nwa ka nwa ọchịagha Ogbuefi n'ịbụ nwa ka nwa ezigbo dị Ijeọma Izuegbu na Ugosi mba n'ịbụ nwa ka nwa oke nwa na-ekene n'ịbụ nwa ka nwa iwe na-ekene Chief Ken Chinweze Ogbugbenyi na Amịkwu Ọka downtown Ọka ka isi eje odogwu n'ibi na America oke nwa na-ekene gị odogwu n'ịgbasiri ike odogwu gaba n'iru ife na-eme n'ụwa na fuo oke nwa na-ekene Chairman Jevex Medical Services in America odogwu n'Igruson oke nwanne kene Ogbugbenyi na Amịkwu Ọka onye ọma n'ịga dị Ogbugbenyi n'ịga dịla anyị onye ọma Ogbugbenyi na Amịkwu Ọka onye ọma n'ịga dị ife mme na gị ma nja Ogbugbenyi na Amịkwu Ọka onye ọma n'ịga dị ka nlụzienụ n'ọlụkwu ụmụlụ nnukwu nwanne ọ bụ onye ka nchọwe jebe High Chief Valozigbo Nwachi na-emelụ n'ọlụkwu odogwu n'ịga dị Chief Executive Accounting Firm Houston, Texas, America TV Nwachi na-emelụ ọlụkwu jide mmanụ America TV odogwu na America Chief Valozigbo ọlụkwu jide mmanụ odogwu na America odogwu na America ọgaranya nwere obi salisa ọlụkwu jide mmanụ Nwachi na-emelụ odogwu na America ka njezi ekenebezie Chief Uche Ọnụọgụ ọdịmfa dị alọ n'ịdị mma achị na ka isi eje America ka ibizi ebio ọdịmfe odogwu na America oke nwanne ekene amamife Chukwu nyelu gị ya ka ije nyelu ụwa aka gị bụ CEO Homemade Medical Services America ka ị nọ ndị egwu m ka ekene ọ dị mfe odogwu na America Chief Uche Ọnụọgụ ọ dị mfe odogwu na America odogwu na America ọ dị mfe dị ama n'ịdị mma ọ dị mfe oke nwanne ekene odogwu na America ka njezi ekenenu Chief Emmanuel Ọdịmgbe ezugo nna n'ihi ala oke nwanne ekene gị bụ Chief Executive Oil Field Equipment and Services ezugo nna n'ihi ala onye ọma n'ịga dịla anyị onye nwelu gị nwere na nne mụlụ gị mụrụ ọfọka nna gọlụ gị ife mena gị ma ncha idebe debe n'ike ịnaba naba n'ịga Chief Emmanuel n'ịga ka ike n'elu Chief Emmanuel Ọdịmgbe ezugo nna n'ihi ala Chief Emmanuel Ọdịmgbe ọgaranya nwere obi ọcha Chief Emmanuel Ọdịmgbe odogwu ibi na America odogwu ibi na America Chief Jaladia na-adị odogwu na
solo ngiwe bịa Zakonobi na America Zakonobi na Idemili Zakonobi na Oketiti Zakonobi na Igbo niile Give chairman Grandi Motors dealers in all kinds of cars and trucks. Give vice chairman Oketiti Improvement Union New York, New Jersey, America. Ojimote Mogo oke nwanne ekene yo onye ji gị n'oji fenu tonu ya Nzakonobi aichi bujaladi anadi Nzakonobi Ojimote Mogo Nzakonobi America onye ọma n'ịdị mma ọnwụ n'ezen'ife ọnwụ mere anyị ọnwụ bụ lodogwu anyị ji eje n'Amerika ọ bụ onye ka nnekwu maka ya late chief Joanna dị ọka ome n'Ọkaiti ọka ome n'Amerika ome ọkachie Igbo ji ọzọ n'Ọkaiti anyị na-eloteghị New Jersey Joe oke nwa na-elote gị ọgaranya Chairman CEO Surana Nigeria Limited Founding member Oketiti Improvement Union New York, New Jersey Chairman Emeritus Oketiti Improvement Union New York, New Jersey branch First Vice Chairman Emeritus People's Club of Nigeria International Princeton Branch New Jersey, USA Secretary Emeritus People's Club of Nigeria International Princeton Branch New Jersey, USA Yabu Founding Member Anambra State Progressive Association and Parliamentarian Custodian Anambra State Progressive Association New Jersey, New York Kailotenu ọka ome Igbo jọzọ ụmụọkachie Late Chief Joanna dị ọgaranya ọka ome oke nwanne loteghị Igbo jọzọ ụmụọkachie emekala anyị n'ụwa Ifechukwu nyelu mmadụ ya ka na bụ Okechukwu nyelu onye n'ụwa n'ụdị ka o ji karịsịa na Chukwu bụ nna ya bụ na nna be a na-ekwe anyị bachara neto a na-ekwe anyị bachara neto ọganiru bụ nke anyị ọdịda mara anyị mata ọganiru bụ nke anyị onye na-akwa ndị mata